Oke, emang mana mau ngomong mah? Mau ngomong mah? Caca. Dari itu, ide kuri kamu mah. Jesu. Apa ya pulang kita? Agak mau kok, agak ngke dia dozi mah, nak kembali dia nol itu. Apa nih mau ngomong Maria? Bukan lo tongkam, ini yang gue apa? Decoration, biasa decoration dulu mah. Kalau sih lo kita, bom, plenty lagi. Ya, desain ya. Iko sih meben si apa tan? Onwe ko si de. Dos betu am. Aba na kita, di mo mi dozi mma de egwu egwu. Tu ihe ugu de kita ka onye mmụọ. Mam ite powder. Ite powder, mana sa na acha white. Ide ka mmadụ. Jesu. Di kita ịkpọkwa ha na m. Bọm dos betu am. Kita ndozi ego ozugbo. Ekwuru ka mmadụ si abụ. Na etu a na-achọ ije birthday gallant na ihe ahazi m ọfụma na. Jikwa m egwu. Chee ka m ọ bụ na dos nye m obere oge ka m tili ga arụ na. Mi dozi mmadụ egwu egwu. Dos nene kita achịtakwuru ndị agụ ihe. Nke abụọ nke ahụ mesị achọba akwa ihe ya. Mana mmesi mma chịrị dị akwa na. Ị na-aṅụ onwe ịma ego na na-ere su. Ka m bịa kata ka ndozi ego. Ka ị na-etezi mpọda bụ nwa. Ezudo one of Brazil. Alụsọlụ na ebelebe echewe. Ọgwa gị si mụ kenele gị Lord Majesty. Alụsị n'ọgụ niile. Agụ na anọ ebelebe echewe. Alụsị n'ọgụ ana m ndị ijibe anyị. Alụsị n'ọgụ ọ dị anọ anụ. Ọ na-eme n'ihu. Odogwu nọ n'azụ. Ọ na-eme n'azụ. Agwọ nọ n'azụ. Ọ na-eme n'ihu. Odogwu nọ n'azụ. You think they dey wise? Apostle, we hear of this. Hey! I hear me, temi, ba me. You be mumu. Nini kwa mipo mumu? Kita anu mụ na gị anyị esoro gaa birthday onye ahụ ihe enjoy ihe ifu ụmụ nwaanyị fụ ha gbara bịa maka ọrụ. Jesus is Lord. Mana ka eme na ịnwe ha enweghị ya eme m na. Ajụjụ ka ị na-ajụ m ihe ngụrụ agụ ọ dị m n'ime ejighọ m egwu ọ ihe ngụrụ agụ agwa na ngụrụ agụ Inwe ugogbe eji enene. a sị na ịdịghọ m ife onwe gị n'ugogbe ka apịa ma ọ ka ịdị ọ bụrụ na ị maka ịdị ihe kwuru okwu ije n'ugogbe kịta ka ị nwere ajọ m. Jesus is Lord. Ezi ndị a na-achịzi ọchị. Nego onye agbafe kịta ka ihe o mezi Ọ ya. na-enwe aṅụrị na ịma mma ọ mma ịma Wee eti Jizọs na-agha aka n'isi. ọ na-adịkwa n'izi mmadụ ịma mma ịmakwa mgbe Jizọs ji wepụ ya n'ọnụ. Anyị ga-agba gallant akpọchie gate. Jesu. Na ihe na-achịzi ọchị. Ndị nke izi onye nke izi taa. Waka plane na-achị iteki off. Onye akịta na-egosi mọgọ na ahụ mpịa. Ama abụghị mmụọ. Ha na-enwe aṅụrị ka ha na-enwe na ịma mma. Ikwesịghị ine n'onwe gị. Ikwesịghị ine n'onwe gị. Onye ikpe n'isi. A na-ejebe dị alụba m dị etu a na-aga. Chavez ọ na-abụ ntụ ka nna. Jesu. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy